Igbo mụrụ nze nwa ọzọ ekenekwa m unu. Anyị eburukwa ọzọ bata n'oge akụkọ ihe na-eme eme. N'oge akụkọ ihe na-eme eme. Na nketa kedu isi akụkọ? E nwere ofu nwata nwoke. Nwata nwoke a ihe akụkọ ndị a na-eweta ihe megasị ihe ndị mere na be anyị. Nwata nwoke a wee bụrụ na nne ya nwụchuru anwụchu. Ọ ka nọrị na elementrị mgbe nne ya ji nwụ. Nwatakịrị nwoke a wee ya na mama ya na ụmụnne ya. Nya bụ diọkpara. Ọ tọrọ ndị nwaanyị hinne. Mgbe o ji wee bido gụpụ praịmarị, ọ na-agụcha praịmarị nne ya wee nwụọ. Nne ha na-emesiri ike, o wee gụsịzịa praịmarị, isi ike baa kọleji na sekọndịrị. Echichi ya o wee nweke dee junior WAEC. O decha ha junior WAEC. Uru ka o si mụde junior WAEC ahụ bụ ọlọkọ nwaanyị maka o si tie ide wee nwee ike kwụpụta ụgwọ wee debe junior WAEC. Nwaanyị wee si n'ike agwụgwọ na ya achọ onye a ga-akpọnye. Nwatakịrị a wee chọba. Ọ maka na skuulu abụzụ maka enwe onye ya azụ. Nwatakịrị a emezie nwụzifu nwoke akọnetị ofu ọga. Ọ na-eme ọfụma. In fact, ọ bụrụ otu ụwa nke ha si wee dị, enwere onye ya kọnetị nwe na nwoke ahụ. Onwe ya ka nwa ahụ esi ji m n'aka ọga ahụ, mana echichukwu si wee mee wee bụ na nwere nwanne mami ya nwa nwoke ahụ wee kọsịa ya sia biko na ya yonuhi enyemaka, ma enyemaka na ya maka nwa na nne ya nọọsụ na nwanne ya nwaanyị mụtara ya nọ na-ata afọ ime. Ime ahụ wee sị na nsogbu adịghị. Ọ bụ hakwa na ọ na-erube isi ọha eme aka ntụtụ ụzi ya na-aba ka ọ nọ na-ahama ya ọ ga na-erubekwa isi mana ọ ma na-eme aka ntụtụ. Mmekwa aka chụpụtụtụ sọm na ya chọpụtara ya agba igi ezi ekpọ debe ọ nwa ogbenye na-anọkwana ka nwa ogbenye ọbata nọ nne edochapụnye mgbe ọ na-apụ. Nwatakịrị abatazịa wee bidosa abụba ọga na-eme ọfụma dịka isi okwu. Ọ na-eme ọfụma. Nwatakịrị ya anọzịa mgbe ahụ na-abụ mgbe ahụ ịtọ. Mgbe o ji na-anọrụ mgbe ahụ ịtọ n'aka ọga, obido kuwapụba. Maka ịgwaga eziokwu, ọ bụrụkwa na asị na ọ ga ọzọ na mbọsị ọ depụ junior WAEC mbọsị aka ọ pụrụ bọị. Abụda echọba dara onye na ya anọ ya ka iwee na-agbakọ ife na mgbe eji ya akpọpịa bọị ndị na agụbaziri kọleji agụchana. Na mgbe o ji ya eruzi n'aka ọga na ọ dị ka aha atọ, nwatakịrị ahụ achọrọ ihe dị ka 19-20 years. So ọ pụtago nwoke, ife ọ pụtago nwoke bịa nọrọ ebe ọ nọ na-eriju afọ. O wepụta nwa nwoke ife ọfụma. Ọ gabịa like ya maka ịchọghị onye ya gwara eziokwu ya ka ya akpọ. Agreement a sign bụ 5 years wee na-enye. Ọga kwesịrị ibidogoro ya ahịa otu ndị ọga si eme. A nọ ihe ka ahụ na-abụ ahịa ịtọ ibidoro ya ahịa. Depend na ha many years ekwu. Ọ bụ ka ọ na-ekwu 6 years or 7 years. Ị na-ahịa ịtọ ibidoro ahịa ịzụ ahịa ka ahịa ịtọ ibuchi ata ahịa. Ọ ga-esi fọm ihe ịzụta wee duo gị ụlọ. Mana ụdị eziokwu nwatakịrị a na-ekwu etu o si agba mbọ. Main shop ọga oji ọdịa were achị. Ọ dị bọọ ga-apụzụ. Ọga kpebiri na ya na mbidozi dị bọọ ya ahịa. Nọ na main shop ahụ ka ọ ga-anọ maka na ọ na-enye akaụntụ gbam ihe nne si wee dị. Ụmụnne m ọ nakọta ofu mbọsị nwunye ọga wee bido kpaha ebe dị bọọ mgbe o jipụta ihe nwoke. Mana ihe ọ na-emekarị bụ o ruo etiri mbe ụmụ bọyị nri nke dị bọị o ruo onye ekunye ụmụ na-ekunye special. Ọ na-ekunye special mgbe ụfọdụ ozochaa anụ n'okpuru efere. Nwaanyị na-ekuzi nri na-ekute anụ na-ego na-awọ ndazi aka ezi nke emezie nwunye ọga bidozie na-enye sign nke ọnwụ na maka ọ pụtaghị eji nwoke eme ife ya ọ gbasiri ike mmadụ tapụtakwa dị mkpa mmadụ. So mana nwunye ọga enweghị ihe ọ na-alụ na-aghọtakwa na akụkọ nwekwu ihe nwunye ọga na-ahụ. Ọga na-eme ọfụma. Ọga wee sị na nwunye bụ
ededere ụmụazị anya finish na-edozi unu n'ihe ọ ya eji chụta anya nwa bụ ọga achụtachaghị apụcha nwaanyị na ọ na ya enweghị nwaanyị na-alụ mana oyibo si na the idle mind is a devil's workshop. Ọ idle mind devil workshop a nwaanyị na-anọkpugharị unu kpọrọ ndị ọya kpọrọ babere ya agba asịrị agbasị ya mechakwa taịm ka kweke ekwekọ nwebeghị n'ebe o je ọ ka nọ n'ụlọ si eruo ochie ya na-agbagasị ihe dị anya mana ọga na onwe anaghị agbakọ etu a sọsị ọga na-agbakọ bụ na ya kpatara ihe ya ezunye na ya na akụkọ abụọ na-akị ahụ ka isinye na-amụrụ aga chachara ụmụ nwoke ndị ọga na-efe ilu na ha n'ụwa ha ezugoro ha a na-akwa anọ nkịtị ahụ ọsọ gụbụrụ Dangote emena nwunye ka ọ nọba nkịtị maka na ọ nọba nkịtị n'ụlọ imirikiti ihe ga na-apụta ma gị nwa amara na nke isi akụkọ anyị isi aka anyị bụ na nwaanyị a achagidego dis boy ọkụ ọ na-adọji onye eze maka na nwa mgbe shọt ịkpọ ya fụman ọga imehọ misteki ịkpọ ya fụman ọga asa levels a na-akụ ime misteki dịka anyị si ekwu agrimenti asaịn bụ aha ise ọ gaghị na-eme ọfụma ha alaịkụ ụmụazị na aka n'otu etu ụbọchị na-aga dịka anyị si aha ise pịa odo na gị na aha ịnọ nwata nwoke anọ mgbe o ji pụtawaganye ihe amazị otu ọbụ fụman ọga ọ ga na-eme ọfụma ọ na-eyi ezigbo akwa ọ na-adị ọcha ọ na-adị oke na-ediju afọ dị oke ọ dị ọgọ ọnwa nwunye ọga wee karịa ya in fact o zegidere nwunye ọga nke si na nwunye ọga gasịpụbazie onwe ya adịzidi iberibe o wee tretin bed boy na ọ bụrụ na ọ daa n'oku ya na-akpọ ya ga-eme o buru anya mmiri si be ha wee pụọ n'oge ebu anya mmiri si be ha wee pụọ ebe ọ bụ na ọ na-emezi ka ya abụzi na anya nwa na-ezuzu ezuzu nwatakịrị mmadụ tọrọ atọ aha ịnọ ka o tiegoro na bọị n'aka ụga na-eme ọfụma ịma na o si ha ebe aha pụta kịta eduo ya ịma na akụkọ ụbịam ọ bụghị akụkọ ogbenye ịnụ mana ogbenye dị iche ụbịam dị iche na ihe dịbe ha abụghị ogbenye ụbịam bịa ngara dịbe nne ya tego ọnwụ ya nwụchuru anwụchu kposa ụmụazị onye ọbụdị ọkpara so the future of that family dị ka n'aka ya ka ọ dị mama ya na-enwekwa olili anya n'ofu mbọsị kịta nwa aha zaa nwoke o si na bọị pụta obodo nyere aka zụbakwa ụmụnne ya ọgbaji ụdọrọ nwaanyị kwuru na ọ bụ na o chenji her mind ya wee nwee ike gbaa egwu ya na-akụ ya akọbakwasịrị ya ụdị nke ọzọzi ya eme ka o buru anya mmiri na kịta kedu ihe nwoke a ga-eme ọ ka fọrọ nwatakịrị ahụ ofu mgbe ahụ ka zuru ezu ka o wee nwee ike sibe bọọga pụọ kedu ka ọ ga-esi nọ mgbe ahụ bọọga nwata nwoke si ihe na-amapụkarị chi ya obi bụ ozugide ọ bụ na ihe ha megide ya daa n'aka nwaanyị a ọga mechaa wee mara ịma na anyị akwụghị aka tielu ọkụ ka akụ nwaanyị wee sị ya ọ bụ na ịda ya emeghị iburu anya mmiri si na be wee bụ ya aga obe oche ofi okwu ka ofi ya bukwasa gị ọ ga-achụ onye ahụ hai nwatakịrị wee n'anya n'iru n'anya na ọmụmụ nke ọ ga-eme biko n'ọnọdụ na-etu a biko dịka m na-esikwa ekwucha asị m n'otu alụ biko tụnye n'ọnụ anyị mana ụmụ na m na-ala ike Igbo hinne mana dịka nsogbu unu Igbo na-adị ọ bụrụ na ihe chọrọ ikwu na ịsụrụ ya n'oyibo ịsụrụ ya n'Igbo ọ ya ekweghị depụtacha biko were oyibo dee ya onye a chọrọ ndụmọdụ unu nkịta nke echi kedu ihe ọ ga-eme ọ ya ji egwe ọga kedu ihe ọ ga-eme maka ọsọ ihe na-enu nkịta ya gwa ọga mana ọ bịa cheta okpe madam n'aka ọga okpe madam n'aka ọga anyị chọrọ ịnụ unu nye nụ nwanne anyị aka